Ugumba. They go to isi wage the wine keta. Every time now, every time oh ese mankeshi. Oh not to make na metu mankeshi. They're going to carry egwu. They're going to carry egwu. For the matter aka o se oni isi na we mo no pa na egwu mo wo na ha kuma ka ndue. Kedi ihe meru no. Kedi ihe nwe ke gwo mo nwaanyi na wo. Di ha metu ha aka. Ha simba o no pa na za mo. Mo wo mo nwaanyi ha de megari ahụ atọ. Na che so ka nwoke megari ahụ. To me, ask am kwuo. Aga m asị na o depend na ọ dị nwaanyị elu. Because you know one, you got maybe got one that come out by force. You might handle you want a weak point here. If I get back home, Maria by force. Or you always say, you were as engine. Is all as a real issue. Is a real issue. Even though I could recall him as I can never because Laga atopolog. Laga baloson. Oh, the maho the maho inginazo. Inazo re nisi. Why are fucking in the gwe go back on the medeba. You have a watching gum. See meta get the channel because already him again. But I wonder why. What is rock? Gajin in the wine, Nazo engine. One I get mad. It's not a it's a tear on Maria by force. Ezokubundo. Ezokubundo. Yeah. Dalo so Ghana make. Galo ta de kam na so njiro fuma. Anu go ma no already. Ugumba. Ahambo. Oziomachi. Gwana ihe na eme ke Ba ka na na abu nwanyi na fry akara. Na fry ihe a na-egegbe ege nke na-eme ka ahụ na-adị mma. Na adị mma afro nya no. Kedu ihe na-ebute no so nwanyi na-eche ka nwoke me. Kedu ihe meru na nwanyi ya emegharị ahụ. Ihe ndị a niile ka ngwa gị ugbu a. Nye na-eme ụmụ nwaanyị ndị na-emegeri ihe dị otu ahụ olu mgbara gị n'ihi amaghị Chineke ịmara Chineke sị na nwaanyị ugwu di ya mgbe ọbụla ọ kpọrọ gị gazi ya saa ọkpọ gị n'ụtụtụ gaza kpọ n'ehihie gaza iwedata onwe gị n'ala n'ihi na ị hụrụ ya n'anya o nwekwa n'ihe ọ gasị gị mee ka ị gara ime ọ ga-ama m na ọ gaghasị gị zuo ohi ọ gaghasị gị gụọ nsị o metụ ya kasị gị ezi nwaanyị m achọrọ m ka anyị wee gwurie egwu ṅụrịa ugbu a gị soro ya sochie ya azụ n'ihi na ọ ya wụ nwoke niile ikpebiere na ndụ gị ị na-eme otu ahụ onwe mgbe nwoke ahụ ga-anọkọta ele anya n'ezi ma ọ bụ ule anya si na nwere nwaanyị ọzọ ahụ ihe na-eme ụmụ nwoke na-ele anya n'ezi bụ mkparamagwa ndị a imetụ nwaanyị aka ọ sị gị mba ahụ n'isi na-awa ya isi ọ na-awa gị ọ ya gakwuche na onye nọ na-ama isi enyi isi na na-awa ha dị ọtụtụ nwaanyị nọ n'ezi ndị si ha ndị na-akpọ ha ndị na-asị I go do you well. I don't see am o. Bianga emesi ọfụma. Ma gị nwa nọ n'ụwa na-akpa nganga. Ị na-akọ, ị na-asịrị gị agbapụla n'ihi na ọ bụghị kpatara ya. Na-agwa m nwaanyị taa mana otu ị ga-esi wedata onwe ala dabere n'ebe di gị nọ dabere n'ebe Chineke nọ alụlụghị na ihe ọla ị ga-eme ga-adị chinchin. Biko ịma abịa n'egwuregwu di na nwunye kịta ụfọdụ ụmụ nwoke na-akọmplen mgbanwe na nwaanyị ahụ emegharị ahụ nwekwara ike ịchọkwa egwuregwu ahụ mana ọrụ na di gị emetụ gị aka ihe emegharị ahụ kedu ihe ị nwere ike ịgwado n'ụmụ nwaanyị kedu ihe nwekwa ike ikwu na ya wee okwu ihe ma agwa ha bụ otu akwụkwọ nsọ ji wee kwu na ụmụ nwaanyị wee na-enubere di isi n'ụzọ ọbụla so mgbe ọbụla ha bịara onye nwaanyị ahụ ga-ahapụ onwe ya ga-aza ahapụ onye ha because ọ bụ na ọza ha nwaanyị ahụ aza ha ọ ga-eme nwoke ahụ pụọ n'iro jee na-achụ onye ọzọ ụmụ nwaanyị ndị na-eme ihe awụkwanụ ndị kpachapụ n'anya na-achọ ịwọrị di ha ndị na-awọrị di ha awọrị nwọrị na-ekwu maka ya wụ ụfọdụ n'ime ha na-agba n'iro ha lọta pretend aha dịka ike ọgwụla ha ma ihe ndị ọzọ mgbe ahụ jiole ha anya ihe ahụ jiole ha anya na n'iro dị ha batazie n'ụlọ di ha achị after ihe a ka ha na-eribu ochie so na ihe niile ewu ha and ụfọdụ ụmụ nwaanyị sị bụ na-eme jee eme onwe ha engage na oke ọrụ na ihe ndị ọzọ adọgbu onwe ha n'ahụ ka ewu na ọ kwesịrị ịdị otu a ka ewu dat na nwaanyị kwesịrị imetụ ume ala mara na die ka ọ dịra then ghara pretend ebe die nọ ọgọdị na-enwe ihe ọbụla o mere outside ya bịa mara na die nwee ihe ndị ọzọ ụfọdụ sef ha ụmụ nwaanyị na-pretend kama ha kwesịrị imewu nwaanyị nọkọtakwanụ ọkpanụ di aka si mgbanụ na
ịhụnanya na-aga nye okwesị ka nwaanyị na-emetụkwa di ya aka na-eche ka nwoke metụ yes ịhụnanya ya na-aga ọhụ ka nwoke ka ọ dịchara ọ bụchahụ nwoke ka ọ dịra ọ dịra nwaanyị dịra nwoke onye ịhụnanya dịkọta ọnụ wee na-atọkwa n'ụtọ ebe a ka anyị ga-eweta isiokwu tata n'isi njedebe ngwa m na-asị unu ka udo dịrị unu ngwa ka emesịanụ Opurobios Igwe Ejenga